Welcome everyone to Father Peter Charity Organization, Nkwado Asusu Igbo. I'm glad to have you here today. And today we're going to continue from where we stopped. Last time we learned from 1 to 100, which I believe you have all mastered. If you have not, please go back. It is easy. Now, by way of our revision, we count from 1 to 20 because that's very important for us to proceed. I count in English and Igbo. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, iteghete, 10, iri, 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na iteghete, itoolu, 20, iri abụọ. So this should be the foundation, so that if you have mastered this, as I usually say, you have mastered more than 50% of the entire numerals. Now, continuing from 100 to 1000. This is how it goes. 100 is otu nari, which means nari is 100, as we learned before. So 101, 101 is otu nari na otu. Just use na and it to add the numerals till 19. Till 109. Let's do it like this. Otu nari na otu. Otu nari na otu is 101. 102 is otu nari na abụọ. 103 is otu nari na atọ. 104 is otu nari na anọ. 105 is otu nari na ise. 106 is otu nari na isii. 107 is otu nari na asaa. 108 is otu nari na asatọ. 109 is otu nari iteghete, itoolu, or itenaani, depending. Then 110 is otu nari na iri. Then 111 is otu nari na iri na otu. You see? Then 112 is otu nari na iri na abụọ na. We continue like that. 113 is otu nari na iri na atọ. 114 is otu nari na iri na anọ. 115 is otu nari na iri na ise. 116 is otu nari na iri na isii. 117 is otu nari na iri na asaa. 118 is otu nari na iri na asatọ. 119 is otu nari na iri itoolu, iri iteghete. 120 is otu nari na iri abụọ. So this is how you continue to count it. Just as you counted from 1 otu to 99, iri itoolu na itoolu. Just continue to fix it like that from 100, 110, 120, and then. Now, let's assume that you have counted from 100 to 190. And what is 190? 190 is otu nari na iri itoolu. 191 should be otu nari na iri itoolu na otu. 192 is otu nari na iri itoolu na abụọ. 193 is otu nari na iri itoolu na atọ. 194 is otu nari na iri itoolu na anọ. 195 is otu nari na iri itoolu na ise. And what is 196? Otu nari na iri itoolu na isii. What is 197? Otu nari na iri itoolu na asaa. What is 198? Otu nari na iri itoolu na asatọ. 199 is otu nari na iri itoolu na itoolu, or iteghete, or itenaani, depending. Then what is 200? 200 is, once you know what 100 is, then
you get 200. 200 is narị abụọ. So once you get to narị abụọ, which is 200, you continue as you did from 100, 101, 102, keep going like that. Let's practice with 201. That is narị abụọ na otu. 202, narị abụọ na abụọ. 203, narị abụọ na atọ. You keep going like that until you get to 210. It will be narị abụọ na iri. You keep going like that. So if you have not mastered it, you go back and listen until you master it. Now let's count in hundreds. Since you have learned what 100 is and learned what 200 is, then you see how easy it is for you to get to 900. Now 100 is otu narị. 200 is narị abụọ. 300 is narị atọ. 400 is narị anọ. 500 is narị ise. 600 is narị isii. 700 is narị asaa. 800 is narị asatọ. 900 is narị itoolu or iteghete. Then 1000 is, it is not narị, it is otu puku. It changes. Otu puku. Puku means 1000. Otu puku. So you have to pause, listen, and review and revise and master it very well. But for those of you who have learned to 1000 already, let me show you that it is very easy to move from 1000 to 1 million. Once you get to 1000, which is 2000 is puku, 3000, puku, 4000, puku, 5000, puku, 6000, puku, 7000, puku, 8000, puku, 9000, puku, 10,000, puku. You keep climbing like that. You keep climbing like that. Puku, 20,000 is puku, 30,000 is puku, 40,000 puku, 50,000 puku, 60,000 puku, 70,000 puku, 80,000 puku, 90,000 puku. This is how to do it. So it is for you to revise it, review it, see that it's not as difficult as you might think. It is very easy. The only thing you have to do is make out time to listen to this voice note and voice message and voice recording. Listen to it and then take your time to review it, and you master it, and you even go further. This is just a foundation. This is so important for you to know how to count in Igbo language. It is not as difficult as you might think. Thank you for following us and listening to us. I hope we shall meet to continue with our discussion in Igbo language. Always listen, follow us on our YouTube channel, the National Igbo Kids. Follow us on our Facebook channel to the charity organization. To see you. Love you. Keep learning. See you next time.